ọ sị na ọ na ọ bụ ọmụ nkwụ na-eto ọ dịka ọ ga-etoru n'eluigwe mana ọ gbasaa ọ ghọrọ iku ọ dịka ọ ga-etoru n'eluigwe izu na-abụ ọ gbasaa ghọrọ igu ife ọmụ nkwụ mana ọ na-apịa ọnụ too kwụrụ ọtọ ka onye na-alụnye aka elu igwe nye aka gị elu na-alụnye aka elu ọ dịka otu a ka ọmụ nkwụ na-adị na osi na-ejiti nkwụ na-awanite ọkwụrụ gem n'elu pịa ọnụ onye sasị n'ihe ya erure n'igwe n'otu osi wee pịa ọnụ n'ọnụ ahụ ọ pịrị enwemetụ ya ka ọ dụọ gị ọ dị a na-asi ike ise n'ihe a pịa na mmadụ oyi elukwana n'igwe onekoko si kpodo ya ma na abalị ite ọzọ pụta efe ya ka ọ gbasaa chisaa daa aka nị daa aka ebe dịkwu ọghọrọ igu ịfụ na